Chukwu ka nwoke Chukwu ka nwaanyị Chukwu ka egbe ka ya mmadụ 3:56 p.m. na-akụ. Biafra we held on their native land. God and tongue made for him brotherhood we stand. Biafra love brought us a house of very motherland. Pero let my people go. Dr. Nnamudu Kanaka Jani Arafia. Asị m tọfụ ndị eji eji na-agbụ, tọfụ ndị Igbo niile eji eji na-agbụ, tọfụ nwoke tọfụ nwaanyị, onye na-ezi n'ala onye nọ n'ụlọ onye nọ n'ụlọ onye nọ n'ezi. Chukwu okokele nukele anyị, ndị ji agha IPOB were ezi ori, ndị Eastern Security Network were ezi ori, ụwa bụ ibe n'isi, ndị ji Nnamdi Kanu. Chukwu si na ya mekọrọ ifere esi ike, okwute na o nwere chọrọ ebe esi. Ụwa bụ ibe n'isi, ma ndị Igbo, ma ndị Hausa, ma ndị Yoruba, ma ndị ọcha. This is Nnamdi Kanu era wabanye ojere wabanye na wabanye amusu na amu nwoke n'otu nwanyị ndị na-achụ anyị ndị na nyaara nwere onwe anyị wabụ ibe n'isi asị Chukwu gozie nwoke gozie nwaanyị eji ekele onye na-agba eji rute okwu na mgbede anya alịsị na-adụkwa na na-amụta nwa ọkwa na nwa ya ilu na-asị na-ewu onye ọkwa na-eme ndị na-ene ekpe taata wee ke ekele ole kele bụ kele ogbenye ka ha mmadụ ka ebe niile dị n'elu ụwa nwere ike nne nwetara onye ya eke mara onye ya eke amara asị m ezi siri esi ghere ụzọ siri esi ghere ngozi Chukwu amara Chukwu ka o buru ụzọ ka o kpere azụ agba ekele nwa ngwere n'elu ụwa agba eke na onye na akpụrụ nkụ agba ụtụ bịara mgbede na aṅa ndị na-eburu oyibo ndị nọ na Naịjirịa asị na-ekwe n'ife na-emenụ anụghị ọgụ egbuwa anyị ka egbukpọ anyị asị m Chukwu nchere anyị onye inye aka ekwene ka ibele eke ekwene ka ibele oyi ekwene ka ibele ahụ ekwene ka ibele ahụ nkwọ ebe ọ na onye Igbo nọ ka nwee mmeri ka nwee ngozi nye mmadụ ibe ga-eto katụ nwaanyị o wee gba ya ọgwụ tọkwa ya na-agbụ n'iru na katụ nwaanyị ka jeze ebe a ya agba egwu